Leni nwa na-abịa na be nkịta. Nwa na-abịa na be nkịta bụ nwa nkwa. Ihe a na-akpọ nwa nkwa. Ọ na-afụrụ obere nwa nkịta na-abịa na o nwere ihe Chukwu ji nwa alụ. Ya bụ nwa ekwere na nkwa dị ihe a. Bịaba nwa m. Bịaba. Nwa bụ nwa ekwere na nkwa ka ọ bụ. Lee m anya, kedu afa gị? Ifeanyị Chukwu. Okwu Olisa Ifeanyị Chukwu. Ka ime? Ịdị ahụ ole? How many years? 4 years. 4 years. Afụchara m ọrụ ya na-arụ gacha na ka isi ekpere ndị mmadụ ekpere. Ngwa so n'ikpere anyị. Ya dị n'ụlọ ajụjụ. Amen. Ya rie niile ajụjụ. Amen. Ya rie achịcha atọfu ajụjụ. Amen. Ya akam. Taa akara. Amen. Rie akpụ. Amen. Rie garị. Amen. Rie akpụ riri nwa akam. Amen. Akpụ. Yes, adịba anyị na-eriwa gị akpụ. Ọkwa gị bụ onye ahụ anyị na-achọbu achọ mgbe ahụ. Kedu ihe mere gị oge ahụ? Argentina. Ebe ka ọ bụ? Ndị Ejike. Ono. Ka n'ime daadị ime anaghị na papa ka ma mụtụlala. Ngwa bịa nọrọ ebe a na-ene m anya. Ngwa gụọrọ anyị ọfọ. Gụọrọ anyị egwu. Akụ odele odele odele. Akụ odele odele odele. Akụ odele odele odele. Papa rigoro ụlọ fitunugo. N'ocheeze. Papa rigoro ụlọ fitunugo. Rigoro n'ocheeze. Papa rigoro ụlọ fitunugo. Chere nwa efu so ọ nwa nkwa ka ọ bụ. Ọ nwanne m nwoke bụ ihe a. Ana m asịrị ọ ga-adịrị gị mma. O ọ ga-adịrị gị mma nwa m. Ọ ga-adịrị onye a Chukwu kwuola ị ga-alụ na be anyị a ị ga-alụ ya maka na afọ gị na o nwere ozi Chukwu chọrọ iji ọrụ Chukwu chọrọ iji gị wee lụ. Chukwu ga-arụgbado ọrụ a na ndụ gị. Ya kpatara eji wee chọọ ka ewepụ ya maka na mgbe a mụrụ Kraịst ekwuru maka ise ọkwụrụ fere ndị ọ bụ nkwasọmụnụ efere